good afternoon, good evening, based on where you're watching me from and the time you made this video. Ana m agwa gị mgbe ọbụla na ọtụtụ ndị mmadụ ma ihe ha na-eme mana ihe na-eme ha ka ha na-amarụ. Ọtụtụ mmadụ ma ihe ha na-eme mana ihe mee na ha adịghị aga n'iru n'ihe ahụ ha ma ha na-eme ka ha na-amarụ. Ọtụtụ ndị mmadụ ka ihe ha na-eme doro anya, they are professionals, as I always say. Mana ịbịa n'ezi anya na ndụfa ka ịfụzia ka ọganiru dị, ọganiru adịrọ. Onwe ndị emechisigo business ha emechi completely. Abịa m ịkụziri gị ihe n'ụtụtụ a. Onwe ndị emechigo business, and no matter how they struggle, contacts niile ha nwe na-efusi efu. Ndị ha ma before na-patronize ha, na-afụzi ha as strangers. And I have come this morning to solve somebody's problem. Ihe nga ya gị taa bụ ọbụna ị na-esonye m na this broadcast, pịara m aka na share button. Ọbụna ị na-esonye m na this broadcast, pịara m aka na share button. If you get pịara m aka na share button bụ na enwere ike ịma anọnwụ to the end of this broadcast. But if you share this broadcast, ị nwere ike later you go back and rewatch. Ka m kwuo ya ọzọ. Some people are where they are today, suffering, living in frustration, not because they don't know what they are doing, but their problem is what is happening to them. And there is this leaf, this grass. That is why I am here. That wicked men, wicked people, wicked women, na-eji emechi business and the mmadụ. And aga m akọwalụ gị ọfụma. Before I proceed, mgbe m kụziri ihe na mkpu, mgbe m ga na mkpu nye kụzie ihe gbasara ihe eji mkpu eme maọbụ ihe a na-emegasị na mkpu, a prophet amara ọfụma approached me, jụọ m sị ka ka m si mara ihe ndị a. Na ihe ndị a m na-akụzi bụ mystery. Ka ka m si mara ihe ndị a. We say, well, by the grace of God, nne mụta my father bụ ezigbote dibịa. Abụ m onye obosi. O ji azụ mụta my father, nwaanyị ọba, nwaanyị anụta n'ọba. O mụta my father bụ ezigbote, when I say ezigbote dibịa. And ana m anọ ebulugodo onye afọ to bata na bie na be nna m. Ana m anọ fụ ka ya na ije si eje. Before ịmalife na-eme onye afọ to adị mma naba. Ana m anọ akpọtagodo onye ala. Ana m ama ka ya na ije si eje. Onye ala adị mma naba. Ezigbote dibịa, bụ ọkwa ndị dibịa nke kịta. Dibịa nna agwa gị bụ dibịa ga-abụ no matter ụdị ọgwụ agwọọlụ mmadụ, nne nna m nwere solution to it as a native doctor. Ka m kwuo ya ọzọ. No matter ụdị ọgwụ agwọọlụ mmadụ, o ji azụ nwaanyị ọba mụtalụ nna m nwere solution to it. Amara ya amalụ as dibịa na-azọ ndụ. Ebe ọsọ si n'ọlụ kechie, ọ maka oge si tọpụ ya. Okay. Chineke bịa mee ebele mbata na this ministry 25 years ago. 25 years nnogo n'ime ministry a. By the grace of God, I convert go so many native doctors abụrụ Christians today. Ọ bụrụ na follow this page, ị ga-ama na enwego ndị dibịa Chineke si n'aka m wee tọghata ha kwụsị ime dibịa. Mbulu ọgwụ fa niile na arụsị ha niile gbaa ọkụ with their consent, not without their consent. Mbulu ọgwụ ha na arụsị ha niile gbaa ya ọkụ. Now, ndị niile a na-emebu dibịa before na da emezi na dibịa taa nọzi with us in the ministry. Mụ na ha na-akpa nkata. And n'aka ha ka m si mụta ihe eji aka ụfụrụ eme. Let me before nga na this grass, ahịfịa dị m n'azụ, ka m metụgodo aka n'ihe gbasara aka ụfụrụ. Aka ụfụrụ, that is mkpụrụ akụ palm kernel, nke ihe na-adịrọ n'ime ya. Enwere another mystery na ịbịa tie akụ ife adị n'ime ya, mana ọ nwere akụ ị ga-eweta a na-atụ ụta karịa n'ukwu akwụ, n'ukwu nkwụ. Atụ ụta ya n'ukwu nkwụ, ịchọpụta na ọ dị empty. Ụfọdụ na-ejide ya egbu wesọ, o nwere ihe dị n'ime ya. Ejiga akụ a menye so many people n'ọnọdụ ọjọọ today.
most especially nwoke nụrụ nwaanyị na-enwere ike ịtụba nwunye ha ime. Aka ụfụrụ dị very dangerous. Aga m ewepụta another day kuzie ihe maka aka ụfụrụ mana ka njegodo n'afịfịa. And somebody said after ka nkuzichara ihe gbasara mkpu, see, na my teachings the unbiblical. The men were biblical backup to my teachings. It is not true. In the book of Jeremiah, God said to Jeremiah was in a bush. Otu am no no fear back it. Chineke we say gini ka ị na-afụ ihe a? O say this is a branch of the almond tree. Gini ka iji n'aka ife a? O say na ife a bụ ngalaba oisi almond. And from there, God began to teach Jeremiah deep things about the branch of the almond tree. So if we cannot ever name argument, while mmadụ jigolu afianka, just this common leaf, we dey begin on do ojo. No dey ba mebe argument. But obuni ge share this broadcast. If you agree with me, share this broadcast. Ka mmepe anya gị 120. Now, afifia achọrọ m ịma ife ndị obodo unu na-akpụ ya na ya ebe a. Ndị dibịa ejiri ya egwu egwu. Ndị na-agwọ ọgwụ ejiri ya egwu egwu. Fa ma ife ọ bụ. And that is why imafu ya everywhere, odoro everywhere. O ndị na-erori eje kọọ ya akọ, ọ bụrụ their plantation. Ka ha o wee dịrị easy ije na-arụ ihe ha na-arụ. Chineke kele ihe ake ya n'ụdị osi kee ya, ọ na-eme ka mmadụ. This is the only grass mfuru na-eme ka mmadụ. Ndị Igbo na-asị na ọsọsọ osisi na anụ na a ga-egbu ya. Kwụrụ mana nke a ihe ya egwu o mechie anya ọchịkọ na-ene anya ifu ka ọ na-emechi nwayọ mechie ife otu ọ gbasasịrị ebe a kịta ọmadị otu a ma ọkụwa 6 o'clock na mgbede 6 o'clock chijibe o mechie anya fancha niile apịakọsị ọnụ otu a nke a mmetụrụ aka kịta na apịakọ iwọchi ya nke a dị ebe a kịta nke a mmetụ aka kịta wọchi ya ifu ka ọ na-achịkọ ifule ka ọ na-achịkọ ifu ka o mechi otu a ka ihe jikọta ife nna agwa now o nwe ihe m ga-akụzi mana aga m akụzi ha niile bikos nkụzicha ha niile ụfọdụ ga-eje bido rụba arụrụ anị kịta some people ga-eji wicked be ndị mmadụ kịta some ga-eje practice be evil now so aga m akụzicha ha niile mana anyị ga-solve problem o wetagolu so many people. Agwago ndị na ọtụtụ ndị ma ihe ha na-eme mana ha mara ebe ihe na-eme ha si. And that is why mmadụ ga-ejije na shop ebe ọ na-azụ afịa na-alarụ ụla na-ebu ya a na-azụ afịa. A customer nke gị onye nke gị abịa kene gị ekene gafee na nke nọ bụ gị jee goro ihe ahụ ị na-ele. A customer bịa kene gị ekene gafee na nke bụ gị jee goro ihe ahụ ị na-ele. Ogolucha ihe ị na-ele ọpụta okenekwa gị ngwa ka nnawazịa o buru afịa ị na-ele ogote na nke bụ gị gaba nke gị na gị nke gị na ya nke afịa gị na afịa gị edine n'ime shop. Before imalife na mine business e close down. Ọganaya ka ngwa gị mekwa anya ka mmetụ afịa ya ifu nke a mmetụ aka na ọlarugo. Okay, let me touch this one now. Watch ya nka. Ifu ka o si alarụ. Ifu ka o si emechi. Otu aka esi go nwayọ mechie so many businesses. Mana ịmarọ ị na-agba mbọ ị na-ajụsi onwe gị what is happening to me. But let me say first of all pray before I continue. Mmadụ ọbụla na-anụ ọnụ this morning, just share this broadcast. Afam be from ononye. Mmadụ ọbụla na-anụ ọnụ this morning, dịka mkpele na mkpu mbosi nkụziri ihe na mkpu n'ime ọhịa. Otu aka nnọkwa n'ime ọhịa nke taa this early morning. Amụmanya all through the night na akwado maka this morning because na some people got really liberated. I believe so many will be liberated this moment and even after this moment. If you are not opportune to meet this video at the time of this live broadcast, meet this video, believe me as a servant of God. Unless manjezikwaje wobogu
tinyebe aka n'ihe ọjọọ baba na otu nzuzo bube alụsị na-efe mmụọ na nzuzo wee na-edeceive ndị mmadụ. Mana ọ bụ na o nwere ike ọbụla m weta debe na nzuzo wee na-edeceive ndị mmadụ na depend only on the power that raised Jesus from the dead. I pray for you, let that same power that raised Jesus from the dead deliver you from the shackles of the enemy today in the name of Jesus Christ. I pray that business hajigolu afifia na-emeka mmadụ wee mechie today. Ana me that business. I reopen that closed business. I reopen that closed womb in the mighty name of Jesus Christ. Whatever they have closed in your life, whatever door they have closed in your life, whatever destiny they have closed, today in the mighty name of Jesus Christ, I command that door to be opened. Today in the mighty name of Jesus Christ, I command that business to be opened. Today in the name of Jesus Christ, I command that womb to be opened. In the mighty name of Jesus Christ. That is why I am here this early morning. Now listen again. Ikekwijego uka. So kata seed. Kukata tight. Bakata consultation fee kiwe for man of God. Kukatu go partnership. Believing that your problem will be solved. Believing that things will change. Up to now, things are changing. Get money very well. Ikekwigo kata ni ihe nso na ministry mo na church. Igogo mmanu nso. Use mmanu nso. Use mmiri nso. Use handkerchief nso. Use pillow nso. Use kwilikwili nso. Use ogiri okpeyi nso. Use whatever nso. At the end of the day, you find out that upon all these things, nothing is changing. Hear me, I have come for you this morning. I said it at the beginning of this broadcast. Please, if you are joining us now, please try and share this broadcast. I am begging of you, please. I beg of you. If you are joining us now, please share this broadcast. I said it at the beginning of this broadcast. No further than I say, can see my hendi anine. Can see my mam budibia. I'm a buram dibia. Oh, my father budibia. And I was close to her, and I was able to learn one or two things. Ode agwo ojo ifo na azo bo so mana tu ona azo oneku neku ihe eji monya ihe a mgbe dibia bu dibia oboro kita na enwezi dibia highway oboro kita ndi dibia bu ndi dibia highway. And somebody said no dibia malum na mo ifa mma amama afia malo ogwu oga onwero ogwu ma amaro ka gesi mebie onwero ka esi gwo ogwu ifrem ononye na agaghị ama ka esi mebie. Don't forget, na mgbe ekwensu na akụzilu ndị nkiye otu esi ekechi ndị mmadụ, na Chineke dịkwa busy n'akụkụ nkiye na akụzilu ndị nkiye otu esi atọpụ ndị ekechiri. You don't understand what I said. I said, na mgbe ekwensu na akụzilu ndị nkiye otu esi ekechi ndị mmadụ, na Chineke dịkwa busy select kwa men na akụzikwala otu esi atọpụ ndị ahụ ekechiri. So onwero ka esi kee mmadụ because na mwa bụ nwaanyị na-eke ogiri ma ijiji anya kpọ amalugo ihe gbasara ọgwụ agwọrọ agwọ. Let me say it again. Nne mụtara nna m bụ ezigbote dibia. Family ebe o si n'ọba enwekwuru celebrity dibias ebe ahụ ndị na-anụ afa ha. So I am not, if you get medebe bụ just believe, and by the special grace of God site n'ije ozi m n'ụtụtụ a ụzọ ahụ emechiri na ndụ gị ga-emeghepụkwa. Business ahụ emechiri ga-emeghepụkwa. Akpa nwa ahụ emechiri ga-emeghepụkwa. That is the assignment Chineke nyere anyị. So isi na dibia mal ma ọ gị nwe ka dibia mal. Ihe mma na na-eje bụ ozi Chineke. And as I said earlier, na me enwego so many dibia, so many native doctors. Chineke si n'aka anyị convert ya. Enwekwuru a native doctor from Uke in Anambra State. Ma mara onye obo, mara onye mbu. But one day, obulisi dada, ndị na-follow na page ya ga na-afụ ya. One day, obulisi dada ya land ya na my ministry. Si no Chineke kpọrọ ya si anya gaba na nke m. Ka m kpụọ isi dada. Ka mebie ọgwụ ya, mebie arụsị ya. Ka o buru Bible. Amụrụ m onye mana okwugo na Chineke kwuru. Ha, ana m egbu oge n'ụdị ife a.
engineer nwa dibia kpụọ ya isi dada ya. Ọ dị na page ya, so many people are following it. Ọ dị na page ya, mkpụọ dibia isi dada ya. Kpere ekpere mee ya deliverance. Nabazi ya na bie wee jedari ọgwụ ya niile na arụsị ya niile kpurikọọ ya gbaa ya ọkụ. Ọ ife aka Chukwu tụsara ya rụba. O nwere onye anyị na-eje emebi arụsị ya without consent onye ahụ. Maka ndị na-apụta na social media na-asị na anyị na-emebi arụsị, na anyị na-emebi ọdịnala. Anyị adịghị emebi ọdịnala. You don't even know what tradition is. Let me remind you, I am a graduate of African traditional religion. Let me remind you, though I am a servant of God, I am a graduate of African traditional religion. So most of these people now put on social media, they don't even know what Omenala is. Omenala anya buri gwogu. Omenala anya buri falusi. These things are undi bai neme. Look, I'm to go here. Kama kandine ajo ni kita. Neya. If you go si mechie. If you go si mechie. Kama to go anka kaneya. If unka basa la basa. Imetu yaka. Ojiwa mechie. Unwefu ya na Chineke keri anu di nature. Unwe wari ane mechi business ndi mmadu. Now, fajero puti ya nuku. If lotu andre putali ya nuku. Neya anya, Europuta mpologo ya. Agwangina mama akuzi everything. Maka nkuzi everything. Some people leje wali aluba aluwani. Mana abe na solution. Mma akuzi everything. Mana abe na ifefa neme. Mma akuzi everything. Europuti ya na mpologo ya debi otu. Oka gabasa kwa otu ahodi. Oluzia after 6 to 7 p.m. Obido mechibe anya. Otu andi ya mechile anya. Nka kita. O mechie. O mechie. Ifole nke ọbụna imetụla aka o mechie. Fine. Olue na abani ọbụna afia na emechi anya. Abani ọbụna lue chijiri ana ifo ha sisu amechisie larụ. Daylight pụtakwa ifo ha eji nwa na asape. Eluzie na abani. Fa rotezie ya otu ndị arụ ani. Rotezie ya otu a. Eluzie na abani. Mgbafọ ọ na-emechi ebido ọlụ. Ana akpọzi gị afa ka mkpọba afa m maka ebughara etogo nwa ifrem ọ na onye otu afia na-emechi taa, otu aka biznes gị na-emechi, otu aka afia na-emechi taa, emechie m akpọ. So kwụzia nkwugheri, ana m akpọ ya nkwugheri witi ọgwụ agwọrọ agwọ dịzi na ya. Ọ bụrụ just afia ma akụziri gị ihe ndị ọzọ, ihe ma akụ inu dị ya, that is bitter kola, ka ndụ gị wee na-enu inu, ka ndụ gị wee nube gị inu. And that is why mmebe ekpele new moon ekpela na-eme na ọnwa ọfọ pụta akụzigolu m ya na page ya. I can still bring out time to kuzie maka ndị join the page ya ọfọ. Ekpere na-eme ma ọnwa ọfọ pụta nsị gị jee weta honey. Ọ bụ na ha ji akụ inu gwọ ọgwụ ka ndụ gị nube inu. Anya were honey mmanụ aṅụ wee mee nke anyị, mekwa ekpere anyị, ndụ ga-atọbakwa ụtọ. I did something with honey the other time, and somebody said, not on a Bible. Ichefue na Jonathan metal manu ile. Bible see his countenance changed. Ihe ni na solution problem ọ bụ na nwe solution. No ni webe onye na aga deep. Na kuziri gị ya. Ị ka na-eje enyefa tithe, inyefa offering, inyefa seed, inyefa ịgbakọ ego inyego ndị pastors. Ịgbakọ ego iji go church solution na church. Mwe ego iji kwụ tithe, mwe ego iji sow seed, mwe ego iji gbaa card. Bịa ị na-agbado card afọ man of God ebupụ battery gị ebupụ. No, achọrọ m ka njọ ị na-eji enye mmadụ seed ka isow seed 100,000. Imetụ my suit. If you can touch my suit and bring 100,000, I tell you by this time next year your life will never remain the same. Okpu na be enyi eziokwu adịrị ya. If you can touch my shoe and bring 50,000, I tell you, by this time next year, your life will never remain the same. Nukutobu asi. So you have been giving money and your life have not changed. Some of you say no, Ijego Dibia. Listen, Ijego Dibia. Agwagi akusigo longin at this page. I don't know if you are sharing this broadcast. Amoro Muineshi akwa this broadcast.
What I am doing here is not easy. Share this broadcast, please. Akuzigolo nge na this page. Uzi ifo ne dibia ga-agwa lege mu ija igba afa. Ikekwa agwago gị na chi ụwa gị maọbụ onye ụwa gị, no matter the name, na-ewe iwe na ịgbakọtara ya azụ. Na ị ga-eji nabata onye ụwa gị nye nni. Brother, sister, ọkwa ịnabata gị onye ụwa gị nye nni. Gịnị change golo? Ka m gwakwa gị ọzọ. Afọ ọzọ a ga-agbakwala gị. A ga-agwa gị na ndị ichie ebe nna gị na-ewe iwe na ha na-aghasasị ihe ị na-eme, ka ije setụlụ ndị ichie ebe nna gị ma ọ je setụlụ ndị ichie ikwu nne gị. Brother, sister, since iji je setụlụ ndị ichie ikwu nne gị na ndị ichie ebe nna gị, gịnị change go na ndụ gị? Abịakwa m ọzọ, a ga-agwa gị na ndị mmiri na-enye gị nsogbu, n'ọfa na-aghasasịrị gị ihe ị na-eme. Ọkwa ijego setụlụ ndị mmiri, ka ị setụcha ndị mmiri ọ na-adịgo mma, ihe ọ dịgozi mma after ka ị setụcha ndị mmiri. Agwa gị na ị ga-arụ ọrụ ndị amụsụ, ịlụ ọrụ ndị amụsụ, ịlụ ọrụ akara ogiri. Ife nna akpọsịrị gị bụ ọ bụrụ onye ọbụla ma ihe ndị m na-agwa gị, ọ ndị na-eje dibịa na dibịa na onwe ha ma ihe ndị a m na-ekwu. Ise ịlụsị ọrụ ndị amụsụ, ịlụ ọrụ akara ogiri. Ọzọ agwa gị na ị ga-akpụ arụ, kpochie onunu onye gwuru. Onye na-emela arụ ọ na-akpụ arụ. Ị na-akpụ arụ ọnwa arụ ime, asị gị na-arụ nna nna ife. Ị na-akpụ arụ ọnwa arụ ime. Okay, ka ị mechara ihe ndị a niile, gịnị change go na ndụ gị? That's a question. Gịnị gbanwegolu? O nwekwa onye gwa gị na-eji afịfịa emechi mmadụ, mmetụ aka na afịfịa o mechie anya. Just like this one, mmetụ nke aka kịta o mechie anya. Onwekwa gwa gị na na-achị otu anyị na-emechi nke a na otu a ka anyị si emechi business gị, otu anyị na-emechi, ọ na-emechi kịta ka anyị na-emechi marriage gị, ka anyị na-emechi akpa nwa gị. This is the evil atrocities. Nji wee sị gị na major problem anyị nwere n'Africa bụ na ndị ọcha dị busy na-amụ otu esi arụ aeroplane, na-alụ phone, na-alụpụta computers, na-alụpụta moto, na-alụpụta motorcycle. Anyị nwa bụ ndị Afrịka dị busy na-alụpụta enyi ule, na-alụpụta ụkwala nta, na-alụpụta ọtụrụ ọkala, na-alụpụta ọmabụlụ ọtụpụ. Ka isi chee na be anyị na ndị ọcha ga-abụ ofu. A sị gị na ndị ọcha dị busy na-alụpụta aeroplane, na-alụpụta moto, na-alụpụta computers, na-alụpụta handset, na-alụpụta so many things, bọọbụ eletrik na-enwe ọkụ, and so on and so forth. Mana anyị nwa dị busy na-alụpụta enyi ule, achere, ụkwala nta, ọtụrụ ọkala, stroke, nya partial stroke ma main stroke. Mana mmechakwa m ga-agwa gị ihe enwekwa solution to stroke o. M ga-akụzi ebe a ahịfịa ya na-eri eri, nkụziere gị vegetable gwa ka ị ga-esi mie onye stroke adị mma. Maka ndị na-asị na dibịa mara m, nji maracha ihe ndị a, dibịa mara m, nwere ife jikọ m na dibịa. Mana agwa gị na Chineke kpọrọ Jeremiah sị ya na ya ahịfịa gịnị dị ebe a, ọ sị ya na ahịfịa almond. O wee sị ya mgbe ọbụla ị na-afụ ahịfịa almond ka ọ na-echetara gị, I think Jeremiah chapter 1 verse 16, na mụnwa bụ Chineke na-amụ anya mgbe ọbụla n'ebe okwu m dị ime ka ọ bịara mee. Chineke began to teach him deep things. God took Jeremiah into the bush, showed him the leaf, jụọ ya kedu akwụkwọ ihe dị ihe a, ọza ya. God began to teach him deep things. So if God has taken me to this place, kụziere m things about these things, ụzọ m ga-esi ji wee nyere gị aka, nyere family gị aka, nyere business gị aka, ka business gị ha ji ahịfịa mechie mepekwa. And the men wapụtakwa time kụziere gị why ha ji eje anyụ nsị n'iru shop mmadụ. Wicked people. So maybe imechaghị ihe niile ndị dibịa si gị mee ihe ndị pastọ si gị mee, so osi dị niile, lụọ ọrụ ndị amụsụ, lụọ ọrụ mmiri, setụlụ ndị mmiri, setụlụ ndị ichie, setụlụ chi ụwa gị, dọbata chi ụwa, lụọ ọrụ ya ụnụ. Mana ndụ gị echenjibe. Ngwa gị ntị. Ọnụ ụzọ ahụ onye ilo mechiri na ndụ gị ga-emeghekwa. Onye ka m pụtara n'ụtụtụ a. That door the enemy has closed in your life, that business the enemy has closed, that womb the enemy has closed, that destiny the enemy has closed, will open again.
And when it opens this time, no man, no woman, no principality, no power of darkness will be able to close it. In the mighty name of Jesus Christ. I think you know how well I fear. I will teach you why I had your Did you get the root? Now, I will teach you why I had your Edebia Olue 637 Mba Ifia je mechi anya akuzigolo ndị na chijie o mechi anya chijie ha niile adịka nke emetụla aka otu nke emetụla aka si piachie kita na ka nke na apiachi otu o si apiachi na otu ka ha si emechi anya ma chijie ha apiachisia mgbe ahụ ọ na apiachizi ewetagozi bitakola aga m akpọsi ihe ndị ọzọ ka ndị wicked people yara ijeje practice bịa kịta achọba ya na agbachi ụzọ ya nkwụsị everything now. Don't be surprised then when ndị ga-eje were ya practice bịa ka achọ onye a ga-agbachi ụzọ ya ha debesi ihe niile ha ewe na-ekwuzi na-akpọ afa na ka afia na-emechi that time o ji emechi anya ifrem ọ na onye anyị emechie your ministry ifrem ọ na onye anyị emechie your business otu afia si emechi nwayọ nwayọ otu ka your business ga-esi na-emechi otu afia si emechi otu ka akpa nwa ga-esi mechi. Now focusizie ife ndị a chifozie n'ụtụtụ mgbe afia ji emeghe anya, that is mgbe afia ji agbasakwa ọma agbasanwuzi because na the root adiozi nani life adiozi ya. I don't know if anybody is getting what I'm saying. Good morning. That's why ha ji ewepụ ya na root. Ihe ji ewepụ ya na root wee mee ihe a bụ time ahụ o ji emeghezi anya o mee emeghezi life onwe ode enwetazi life onwezi life. Some na ebu ha mecha ya before morning ha agba ya ọkụ, before morning ha agba ya ọkụ. Ihe niile ha kwuru adịzi otu ha si kwuye. Ihe niile ha kwuru adịzi otu ha si kwuye. Ifuzi adị mkpa ọ na-agba mbọ ọ mani ya na-agba mbọ mana ihe mee na onwere ihe ọ na-agbata na mbọ ka ọ na-amarụ. Ọ ma na business ya dori ya anya very well mana ihe kpata na ndị nyanwa kụziri business na-emezi ọfụma karịa anyanwa ka anyanwa na-enwere ike ịkọwa. Ọ ma na ya amalụ mma nwaanyị nwee ezigbo omume si na ezigbote family pụta gụọ akwụkwọ mana ihe mee na ndị nke ya ka mma ga na-anụzi dị nyanwa nọrọ ofu ebe ka nyanwa na-amarọ. Sista mgbe ọ naka anụrọ di ọ tụburu ime mụọ nwa gosi na ọ bụrụ nwaanyị aga kịta ọ nụziri di ihe mee na ọ matụnwuzi ime ka ọ na-amarọ because na enwe ndị maka esi alụrụ alụrụ anyị cheta na ọ nwe ihe nkụziri gị na mkpu the other time. Ihe nkụziri gị na mkpu the other time. Cheta na ngwa gị na ọ nwe ihe m ga-akụziri gị eji akụ ụfọdụ, that is akụ dị empty n'ime ya. Ọ nwe ihe eji eme wickedness ndị be anyị na practice. Aga m akwụsị maka na nga n'iru kọwaa ihe a ọfụma ọ bụrụ ibupụta expo ka ndị na-amarọ alụrụ anyị aja mụọ ya ha practice bịa. But ihe m na-ekwu kịta solution. Child of God, ebe ọbụla ị nọ ka m gwa gị akara m isi gị chifo n'ụtụtụ chọba ebe ị ga-afụ ahịhịa ụzọ ụtụtụ otu mgba ha ji emepesi anyị fụ na ha emepesigo anya na anọ m ebe a ha wee bido mepebe anya. I was here early enough before akwụkwọ niile agbasaba. Now mgbe m bịara ebe a n'abalị ha nchọ niile mechisiri emechi like otu a m na-agba emetụ ya ka ọ pịakọ ha nchọ niile pịakọ. What this one ifu ka nke a na-emechi ifu this one no mechigo kpamkpam ha nchọ niile mechisiri emechi. Akara m isi gị chọba ebe ọ dị n'ụzọ ụtụtụ ka ikwuo okwu mana ime achọnwu ebe ahụ ị nọ na UK, ime achọnwu ebe ahụ ị nọ na US, ime achọnwu ebe ahụ ị nọ na Germany, ime achọnwu ebe ahụ ị nọ na Dubai, ime achọnwu ebe ahụ ị nọ na Israel, ime achọnwu ebe ahụ ị nọ na Netherlands, ime achọnwu ebe ahụ ị nọ na Abuja, ime achọnwu ebe ahụ ị nọ na Lagos. Ị nwere ike ime afọ ya na Port Harcourt. Anọlụgozi m ebe a on your behalf. Anọ m ebe a on your behalf wee na-pass this decree maọbụ nke a ka ha ji lụọ ọrụ maọbụ ihe ọbụla ọzọ Chineke kele ka ha ji lụọ ọrụ. Remember na Chineke kele afịa kee ya otu o si kee ya ọ dị iche na afịa ndị ọzọ. Ndị Igbo si na n'ọsọsọ isi ga-anụ na a na-egbu ya
ọnọdụ ebe ọ nọ. Mana nke a ga-abụ ọnụ anya mkpọtụ mmadụ maọbụ imetụrụ anya ahụ ṅara o jikọọ onwe ya sọọsọ ya na-eme ya. O nwekwa ife ọzọ na-emekwa something similar to this, mana ha ejiro nke ahụ arụ ọrụ ọjọọ, nke a ka ha na-ejikarị arụ ọrụ ọjọọ. And that is why I am praying for you. Ihe a m gasị gị jee na village ka ije chọba, eje na chọ, I am here for you already. Just share this broadcast. Just share this broadcast. Maọbụ ihe ka ha ji, maọbụ ihe ọzọ ka ha ji mechie business gị, maọbụ ihe ka ha ji, maọbụ ihe ọzọ ka ha ji mechie akpa nwa gị, maọbụ ihe ahịa ka ha ji, maọbụ ihe ọzọ ka ha ji wee mechie iru gị na marriage abụrụ for you. Ị ga-adị ha mmụọ mana ị ga-adị ha mmụọ ọnụnụ. Maọbụ ihe ka ha ji, maọbụ ihe ọzọ ka ha ji wee mechie ọganiru na ezinụlọ gị wute okwu ọnụ. Okwu ọnụ ka ha ji mee ka ọ dị ile. Okwu ọnụ ka m ji ekwugasị ya taa. In my office as a servant of God, by the mandate of heaven, asị m ọ bụ na ngwa ọgwụ otu anyị ndị ụfọdụ na-agwọ, maọbụ jee bute mmụọ debezebe na nzuzo wee na-aghọrị ndị mmadụ, wee na-enye mmụọ ife na nzuzo, na-efe mmụọ na nzuzo, na-agwọ ọgwụ na nzuzo, wee na-deceive ndị mmadụ, wee na-epulu crowd, wee na-draw people attention to me. Chineke kwukwana ka ihe gara m nke ọma. Mana ọ bụ na ihe dị otu a dọrọ n'ime ije ozi m, na m na-eje ozi siri ike nke mee ka Kraịst na ndị nwụrụ anwụ bilie, ewere m ike akpa ekpere nye onye ọbụla na-anụ olu m this morning. Ihe ọbụla ha ji mechie ụzọ gị, ihe ọbụla ha ji mechie business gị, ị na-struggle, ihe niile bụzi struggling. Ihe ọbụla ha ji mechie ọganiru na family gị, ihe ọbụla eji mechie akpa nwa gị, ihe ọbụla eji mechie iru gị na ime adịnwu married, today in the mighty name of Jesus Christ, ana m emeghepụ ya taa. Anọ m ebe a otu a afịa meghepụrụ anya, maka ha na-eme nke ha asị na ihe otu ọ na-emechi anya ka business gị na-emechi, otu ọ na-emechi anya ka akpa nwa gị na-emechi, otu ọ na-emechi anya ka marriage gị na-emechi. Mụọ wee nọdụ ebe a sị na otu ọ meghere anya ya n'ụtụtụ a, otu a ka business gị meghegolu. Do you believe? Otu a efe meghesịrị anya ya n'ụtụtụ a, otu a ka marriage gị mepegolu, otu a ka akpa nwa gị mepegolu, otu a ka ọnụ ụzọ ọganiru ezinụlọ gị mepegolu. And no man, no woman will be able to close it again, for I make this decree in the mighty name of Jesus Christ. Share this broadcast. I can gana akụziri gị so many things kpata na ọtụtụ ndị ma ihe ha na-eme, mana ihe na-eme ha ka ha na-amarọ. Onwe ihe m kwuru one certain time si na ọtụtụ ụmụ okorobịa ifo bụ beautiful men. Ifu dị mkpọ na-aga n'ilo, very beautiful man. And somebody came to correct me, sim na nwoke adị beautiful, na nwoke na-adị handsome. How can you call him a handsome man when he has nothing in his hand? Ọma mma nwoke, ọ ka afọ ọnụ ya ọfụma, o nwee time etu ude, o dozie onwe ya ọfụma, dozie isie, kpakwue dread, kpakwue dada, kụrụ iyeri ntị na-aga na street, sag ya trouser ya sag ya, bulu big boy, ọ bata na social media ọ na-eko, ọ bata na internet ọ na-eko, but has nothing in his hand. He is a beautiful man, not a handsome man. He can only be handsome when he has something in the hand. Something in the hand. Don't have handsome. If you don't have something in your hand, you make a big boy. Not calling them mad anyhow. Idale Bukobi na Facebook. Ipolie Bukobi. Onye genye nwulu aka tomorrow. Ijede Jerry Eze. If finish your Jerry Eze. Kita FSA na lost choosing. I'm a choosing. Finish your choosing. Finish your last ross moka. Idata kwe from on onyaka. Piakasia ma piakasia. Manandi na piakasi kwa no buike kwa no bulundi aka chineke gejinyele gaka tomorrow. See, you may know what you are doing, but what is happening to you is what you don't know. But I am praying for you. And I will declare a one-day fast. I will declare a one-day fast. Na page here. I don't want to do it now.
I will go home, pray. And I'm Nimofia. Now, I will go home, pray. After prayers, I will post it on this page. If you're not following this page, try and follow this page. I will post it on this page. I will declare a 1 day fast, just 1 day fasting, just 1 day fasting. One day fasting, and the man talk about this period. If that thing had you where they begin on do I know anyway give me beer. God will deliver you. God will set you free. God will open your doors. And as I speak now, your doors are getting opened. Business again a megapo. Also business again a megapo. I am not just here because I want to be here. I am here because I have a ministration. Your doors are opening. Your business is reopening. For that contacts be restored. You begin to recover your contacts in the mighty name of Jesus Christ. If I'm Maggie, come on, you're born again is no gaba no the fele. If is no. This is my prayer for you. I taught you the other time. So many people are there gaga. In fact, Obaruli repeat it. Open a telephone at this page. Please go and rewatch all the teachings. Ndakuzieba. Owen kenkuzi nampu. Owen kenkuzi maka. Iye anem iye iji oji n'aka kpekpele na gate. Compound bono ni okwu mmụọ dị iche iche. Osukwa bụ na olugo 100 years eji mee ya. The effects today. Iye nkuzigolo ebe a buru ibu. I also thought about a family na batete from Wejinwe. I don't want to mention their surname now. From Wejinwe, that family. I have mentioned their surname in a video before now, but not again. From Wejinwe and with that family till last month, and we're on the family. Not even one. Manana moto muwai. And fana anabedi. Oronya nabe woke bilomo banwe. Onye jisidike megie angoreba. But this family invited us. Nabatete. I gave a message family liberation last year. Elue last month, by the grace of God, we were the first traditional marriage in that family. All these things, and I see, and what hear the ancestral powers, don't worry. Ojikwaha. Even on the anekwe, Ojikwaha. And what hear the amusu. Odi. Okwe nugo yesi, na paya puta na Facebook, see, and what hear the kachere. Ni yangu have leg ulcer. Then what hear the kenyule. On way home. Iti body born, I got to head and aboard. Ebelem nisigibu na anyway gemegos again. Ebelem nisigibu ni yega agara again. Because share this broadcast. I may mention your names one by one. I may be they mention your names one after the other. Now, Maniyan Nayogibu share this broadcast. If you have not shared this broadcast, please do share this broadcast. Nnamani Ofobike Monday. God bless you for sharing the broadcast. I know you have done that. Josiah Ebo, may it be well with you and your family. Share this broadcast. Tina Igbo, Iyobona bonus when you mechi na family gi ana memege prayer and when the mandate of heaven. If you doubt, check our testimonies here. And I don't believe on all this arrange of a thing. If obona bonus when you mechi go na family gi na mege. Blessed Afam, you are lifted from today. God in Chukwudi, the hand of God is revealed upon you today. Just believe the words of my mouth. Nnolim Amaka Julie, today every yoke, satanic yoke in your family is broken forever. In the mighty name of Jesus. Estelle Ozibo. In the mighty name of Jesus. If you Juliet, it is well with you and your family. Wherever you are, I use you as a point of contact to raise every member of your family that has been fallen. To rise in the name of Jesus. Ima Diamond, that name Diamond, Gabu, your real name. Or Gabu, your name in the physical and your name in the spiritual. In the mighty name of Jesus. Amalachi, Afakalia, Kenechuku Judith, Eze, Amalachi Onyebuchi, Amalachi Evan, Chineke, Afakalia, Philippa, Ademora, Peter, Elelia,
Akanson Newi, oh, Akanson Newi. This man surprised me. Come on, this man surprised me. Just one prayer. Oga, Iyoma mebelegi, ebi chetala onya mma, belege bele, uzo we mepe. Akanson Newi, ebi chetala onya mma, belege bele, uzo we mepe. More doors will open. Magi chetakwa na nke ahụ inyem before erichakwa na mi odorozukwa. Yotago Oliver wants some more. Glory, glory, God bless you. Odogwu Oster, God bless you. If you are joining the broadcast, you can join the broadcast. Blessed Afam, God bless you. Christian Ezesie, God bless you. Akanso Odogwu. Chijoke Nwankwo, Chineke mege mma, Oyoma merege merezino gina Jesus. Obugod na makpora hagi, because make sure you share the broadcast. Stanley Nnemeka, Chinedu Eze, because share on the broadcast. Oh, Vincent Daniel, share on the broadcast. Nkechi Oputa, Oyoma merege merezino, share on the broadcast. Pascal Eze, it is well with you and your family. Because help me share the broadcast. There was in a comment section, na message box. Give me that my new WhatsApp. Can drop all can there my new WhatsApp number. And I'm a drop WhatsApp number, but can drop why because of Indian Fulham this morning. Let me drop my new WhatsApp number because of Indian Fulham this morning. I don't release my WhatsApp number online. I don't give you my account number. I am not here for your money. Even my page is not monetized. The main page that is 176,000 followers, not monetized. Iya ina bro for Facebook money. Iya ina bodele gemma. Ikwanya ifanye ribe. Ezike Prince Daniel, God bless you. Iyoma meregi. Godwin. All the kin abia kita. Obuni na join kita. Please make sure you share the broadcast. Then obuno nwere ihe dị mkpa. Icho ka nyere ga aka na ekpere. Dere mozi na WhatsApp. I'll give you the number. Biko akpọkwana m akpọ. Biko ejima ha Chineke ayọ gị akpọkwana m akpọ. Do not call me, please. You call me only Nzekwe Stella Sandra. God bless you. Oh, you only call me when you have a call appointment. Maybe idere mozi ndị na-alụ ọrụ sisi ya gị kpọọ ya ịkpọọ m. Follow me, I don't release my WhatsApp number just like in the otu anyị na-abụ WhatsApp number mobile. No. Man ị follow me n'ebe na-ekpere na ijozi nneje Duru Chidebere, share the broadcast so that you watch it later. It seems you are just coming in. Okay, 0705020. I hope this is 07050202988. Confirm. 07050202988. Big up on their message na WhatsApp. There was I am married for 13 years, no child. Onye na-ekwu ihe Christian Ezesie. Married for 13 years, no child. Mechie gonu dia. Ada akọ dia akọ. No woman is barren. There is no Ogaje check my page. Give testimonies. Ejimu ito na ejimu ino. Gini kina ako? Dere mozi. Ada akudi ako ka hako. There is no barren woman anywhere in the midst of the children of God. This ends Okoye, God bless you. Okay, I am up now. Ndina bata now, please. If you are joining us now, help me share the broadcast. I can never kenu. You are a great person. In fact, today mother gi kancho. So phone ni ofu dikagi ezugo. Na ememu man na eriju afọ biko mageche fukwana na nka hi nyere me nya agwuna ka igbari ya mo so. Oh, God bless you. Na nwa akwụkwọ ego na school a na-akpọ Oliver wants some more. O mmechi ọnụ, mmemechikwa. Mmekwu ke ama na ọ dị m mkpa. Godwin Udugbo Godwin biko dere mu Nkem is also married for 12 years without a child. Dere mu in a WhatsApp.
What people get easy, I suffer, but will not get it. Vincent, how did you join this broadcast? How did you join this broadcast? You got my five cousin Israel, okay? Abi Daniel, Vincent Daniel. You didn't join the broadcast. Yani na hii de kitabu yenji makia noleba since na akuzi ihe. Onye na send the WhatsApp, onye na send the request to join the broadcast. Upgrade your Facebook because on above mega accept or decline. Those people sending requests, make sure you upgrade your Facebook so that it will not be declining. Okay, I love you all. God bless you all. Ndi na join the kitabiko. It's better you share this broadcast so that you bring out time to watch it again. Watch it from the beginning because I watch it from the beginning. I makafifia. For those of you coming in now, I makafifia. Kuzi ya patoji abo afifia. Imetu ya aka omechi anya, just like this one. If you call emechi, or ya ka ikuzi. We kuzi kwe ya pata otu ndi ajo mmadu si we na-eji ya na-emechi si business na ọganiru ndị mmadụ. Man, I wetakwa solution by prayers. May God bless all of you. I want to hear testimonies. Testimonies na atomu utorinne. I want to hear more testimonies. I am hearing testimonies already, but I want to hear more and more and more. Please. Patrick Agwarambo, God bless you for coming in. Frank Richmond, maybe you are just coming. Frank, because share the broadcast so that you will rewatch it. If you don't watch this broadcast, I don't know what you gain. No. You have to rewatch this broadcast. Please. May God bless you all in the name of Jesus Christ. God bless you all. I love you. I'll keep on doing my best. Give away testimony. It was a testimony. I said I'm giving you a go. Don't give me money yet. Mani homa give me zia. If you tell me go, Afambu Ephraim. God bless you all.